ihe a na-eme biko ndị be anyị bịaranụ ndị ọka eke na nnukwu nwa anyị ọtọ Igbo mkpa ọ tọrọ Igbo mkpa ọ na-atụ Igbo n'agbụ enwe nnukwu ọnwa anyị na ị na-anya dị Igbo tie na ibe ọ na-adị Igbo kwu n'azụ ya na ibaba dị eri mperi enwe nnukwu nwa anyị otu ọka eke a wee bịa unu metee na anyị ata ama afọ ya ọ nnukwu nwaanyị eji eje mba n'Igbo niile n'ụwa niile nwere ebe uri ya adịghị ede but enwere ihe mfụrụ ama na Chineke etu Chukwu si eme ihe enwere mfe mfụ na soshal midia anaghị m alarụ ụla maka na abụ m Mr. Facebook anaghị m alarụ ụla mmekete ụmụaka esi na prison na-erutasi nọmba 1 pụta nọmba 2 pụta nọmba 3 pụta nọmba 5 pụta nsị kele onye na-eme ihe a ọkwa nwa Igbo mụrụ amụ ọkwa nwa amụchara amụcha etu mesi mara ụdị mmadụ ego ụdị ibe a na-agụ m agụụ ụdị ibe a na-agụ m agụụ amamna-etu Chukwu si ejikọ mmadụ na mmadụ anaghị ka tetara ụlọ ụtụtụ owu ụbọchị ada Igbo kpọọ m na fonu na-enwekwe na onye chọọ ka ọ bịa fụrụ m n'ofu nwafọ Igbo onye ya bụ imepe ife efere mba ụwa ọ na-atọpụ ndị Igbo na-agbụ ma ndị Awụsa ọtọ Naịjirịa ka ọ na-atọ mkpa na ọ chọrọ ka ọ bịa nwesị ya biko nye egbe n'ọsọ bịa na ife m chọrọ nye ya mfụkata ndị Igbo ka a na-alụ họteelụ abakatago m mba họteelụ ike agwụ m mfụkata ndị Igbo ka ha na-eme gị na-atụ ego na pọblik abịa na-efe ego iwu a na-egbo m si ọnya bụ anyị nwere patrị enwere ibe anyị nwere n'ala Igbo ala Igbo tụba na-efe ego inwere ego ka da nkata inwere ego ka enyi nwoke ọkọ ya Tamos that is the eleganza inwere ego ka Dangote kedu nke mfe ego na pọblik ama ụmụ Igbo anyị niile nọ n'afụfụ ụmụaka anyị ije na night club niile ọ akwụna ije na Ivory Coast ụmụaka anyị akwụna elu ebe ahụ anapụ ha paspọtụ ndị eyuzutere fa nwa ekesie na nylon dote udo na-eri ya nụfa ị na-efe ego na pọblik ị na-alụ họteelụ a na-eme ya mmadụ deploy so ife akwụmiko nwesị nwere onye Igbo nwere ike iwepụta ife atọ mụtọ si na mụ na ya eme nweta bịa ka ngosi ndị Igwe ka ngosi ndị ọzọ ndị Igbo na ndị Igbo adịghị eto mmadụ mgbe ọ dị na ndọ mgbe ọ nwụrụ na ndị Igbo hụ nkọcha ọnụ nwere ka na-akọcha mmadụ ka m nwegodugu m ezampụl ka ntụnye gị ugo na ndụ atụnye gị ugo na ndụ ọ bụrụ n'ọnwụ ọnwụ njikọ anyị jikọrọ ebe a nwee na-asị mmadụ niile bịara ebe a nnọọ nụrụ nne na ibe anyị bịara ebe a bụ celebration of life ka anyị si nwa afọ Igbo anyị ga-eme maka na a sị na-ekene onye gburu ọgwụgwọ ofe efi ogbuo etu o wepụtara obi ya wee na-emere Igbo ife ọma dị etu a ka m hụ onye na ndị otu m bụ ndị otu ebo ezumezu njikọta okwu ezumezu si na ndị Igbo niile ka emenye ọnọ na enwe nnukwu ejiba ya echi ya afọ eji aga mba bịakwa ọzọkwa etu ọmụnwa bụ International President for Foundation for Peace and Cultural Reorientation n'ike nke dị n'aka m n'ụwa niile na mmenyekwu ya Ambassador of Peace ọ bụ na a sị na-akpa alarụnụdị ụmụ nwaanyị na-egburu na ụmụ na ibe ha akpa alarụnete na ọ bụrụ na eyipụta nwaanyị apụ n'ebe ya abịaghị ya as ambassador today awekọ ime nwaanyị masa flag hosting flag hosting ebuojibe mkpọta maka a big appointment nke o ga-ejijere ụwa niile ozi step by step. So today, ọbụrụzi taa ka m bidoro ya emego m ya ma Mike Okilo Ekweme Square, that is Women Development Center, or the offer of Upper Land, all the whole restaurant I offer them Ambassador of Peace. Now, Madam Chief Justice of Nigeria, and so many things. And so many people in Nigeria, Matama Merit House. And
enyego m a lot of people award but today a sị na ọ ya eme n'ala Igbo ebe o bidoro ọ bụrụzi ndị so today nọn rinne biko ka anyị mee ife dị n'ọjị daalụnụ ka anyị mee ife dị n'ọjị